ọ na-enweta this video metụ aka na share button tụso ozi a egwu esighị ike egwu esighị ike ife nọ na kampụ ndị omenala bụ ụzọ eziokwu. Promise Junior, I greet you. Ife a na-akpọ ewu Lamentation chapter 1 verse 1. Obi Big Apple, I greet you brother, I greet you. Ife a nọ na side ndị omenala bụ ụzọ eziokwu Lamentation chapter 1 verse 1. Ezugo, good evening. I need 0 bitters, 1 cotton. Number modo na page m, welu number m na page m. Idenu message then ka deliver ya immediately. Ọdụ na stock. Ọdụ na stock. Jee na ebe anyị esi info na my page, welu my number eweniwe maka mkpọ ya ebe ọ gafekwado ọ delu message na inbox. Eze Emeka delu message na inbox. Franco wela bi ezigbote onye m onye Italo, ezigbo mmadụ ezigbo mmadụ. Lamentation chapter 1 verse 1. Ọ ife nọ na kampụ Mathias Ezeaku. Every day ka ọ na-apụta abịa explain. Explanation nke ọ pụtara tata explanation nke onye member ya si na kampụ ya wee pụọ. Share this video. Agwara ya na ọfụ bụ ife. This is just the beginning. He go explain tire no evidence. Also military n'ọnụ ya bụ ebe ọ na-explain, still no evidence. Asịrị na isi wegheghe aya nọwa na Ghana, and nwata jụrụ na nne ya ya alahụla, nwata ha ya emechiela n'anya. He decided ka ịghọọ ududu bere n'amụ. Anyị agwa na ya device go means anyị esi wee kụchapụ ududu ahụ bere n'amụ. As simple as that. You want to go? Yes, Christian Mbebu, I no get job. In Amaho, I no get job. I even want to increase the number of time on Nabia life. You want to go? Actually, me man, I increase the number of time Nabia life. I'm to show na every day Nabia life at least 10 good times. You want to go? All the whole man, you know what you can do. Lamentation chapter 1 verse 1. Opotable na gbagharia aitirie na John here to Keriva na akwe. Na John here to Keriva na akwe. Shetanu no ma ebe o jere ije ma abrakata abụ arụ ebe ahụ dọ wee jide. John here to ka kan se chifu sifa. Shetanu no ebe o jere ime abrakata abra owelu ebe ahụ onya wee jide ụmụ oji. Ọ kasị na explanation Johnny ụmụ oji wee na-apụta. Ọ na-akpụra na nke onye omenala bụ ụzọ eziokwu. Now omaho what is coming na nke that guy. What is coming n'ebe that guy nọ. It is too early for you to start explaining. Now let me share this video. Let me tell you example of explanation on Enyeketa, because him and what you don't go. The easiest way to go through this life is very simple. Ha bidoziri iwe ọkụ anyị mana ewere ọkụ ewu ha ọkụ program ya daga on Naija ka anyị nọ. Ewere ọkụ ewu ha ọkụ program ya daga on. So we must continue. We must continue. You gotta go. So, as I was saying, get power bank here. You get power bank here, oh. As I was saying, I want to tell you something about which I know not can do too early now. Hey, my baby in the fire. Never no fire, oh. Nwanyọma Emmanuel Maka iwere fine girl Chukwu Aloka oge m fọrọ na ga n'ime akọ ka wee tebu ka waga onye isi nkụka.
Hey! Hey! Touch it. Man, touch here. You love this Mathias so much. It goes well of Ndoka and then the pastor so much. Onye say you love this Mathias so much. It goes well of Ndoka so much. That is why every day. I will not because of no love Ndoka so much go jem every day. Ona ekwu maka ha. Ma akwa na I love her so much. No nya kpatara every day. I ekwu maka and we will never stop. In fact, we will increase the volume at which I ekwu maka. Now, let me get you know get Jen or Solar. Alhaji Brown ebe mbiwu band eke ọkụ ayewu adewu ọkụ ayewu adewu ọkụ ayewu ebe a mana asị na national grid fail so enweghelu generator duto na ahịa ewu ọkụ ewu Makindon chenu ka m kwuo n'okwu ekwu n'iwe send ya request nna m o ka m kwuo okwu ekwu o before iwe send ya request adewu ọkụ ayewu ebe a nakata for the past few days see your national grid collapse ọgbagara wee bido so ka abịagodo moreover ngo onye ahụ jen onye ya da agbatu a na-eji agba ihe na-agbanyụ so no sola ego sola ka m na-akpa mkpata ego sola mmanụ sola so you what I go so let me tell you a story that happened n'ihu akwụkwọ because ịma na Mathias pụtara ịbịanye explanation of ife kpatalụ that guy iji wee na-akpọ ya afa according to him o wee kwuo na that guy ya bụrụ a serious member of omenala bụ ụzọ eziokwu ịghọtago oke Nonso Kelvin jee na page Mathias and go and be useless to yourself let me block you off his atụrụ every day Mathias every day nne na nna ya ka ọ na-akpọ na page nke ya ọha ndị mmadụ ka ọ na-akpọ ụmụ atụrụ onye ọ na-dere every day Mathias ebe a malụ na ị na-attract blocking immediately ide ha immediately from today henceforth any day you come to my program you will dey every day Mathias blocking immediately every day Mathias blocking immediately you got to go so o wee kwuo na that guy say na n'ọwụ onye omenala bụ ụzọ eziokwu mana that guy bịalụ gathering ha only 2 times na first time the guy bịalụ owo ụbọchị the guy bịa yo ha request na second time the guy bịalụ owo ụbọchị the guy bịa wolu ife ha tụkọtarịa na that guy abịaghọzi ọzọ ịghọtago n'onye Mathias change topic abeg okay Bobby Brown duru let me block you immediately we are not here to change topic we are talking about Mathias every minute and every day if you don't want to hear it off you go o wee kwuo ya kwuo ekwucha ya o wee na-atọ ọkpalụ nkụ ahụhụ siri ngwere bịara ya ụgwọ Collins ndidi idekwa guy cool down again block kwayo ịghọtago there is no time so o wee sị na no help ka ha nyere the guy kere ife kpatalụ ọkpọbatakwa ndị ụka again sị kere ife kpatalụ na ndị ụka achọghị inyere onwe ha aka no the guy onye ele enyemaka chigatara ikpeazụ na-akọtọsie now before m eje na the guy a na-akọta ka na the guy ada akọta let us remember the time anụnụ ebe na Nando because ịma na ha na-alike ife ha ya eme mmadụ mana eme ha ihe oya do ha mma every single thing that is happening to them today now is what they have been building on all this while. Now it is time for payback. It is time for also no ego where you people are explaining. And when Nando will problem with the ayaya Nando na Nando befa. And when Nando where say na ayaya na chugari ye ko we saw a video he did. He went and apologized to him the first time. O mecha aju no ye jezi. O se na ya na chugari e ko buo. O wetili mbu. We gbakute the Zion ministry. The Zion ministry we na bataye no tije mpu.
wee bịakwute ndị Zion ministry wee nabata wee sị na ha ya anọ mmadụ egbuo ya na ndobe ha. Ịghọtago? Ndị Zion wee nabata Evangelist Ebuka Obi ha wee rezie ego wee were wee nye ya na ndụ showing him love, accommodating him, accommodating him. Okay, accommodating him because na nwanne ye chọrọ igbu ye. Ọ sị na ndị dibịa na-achụgharị ya, sị na ndị goro na-achụgharị ya, na ha kwuru na ha ya egbue, o jikwa wuru ofu nwa ka ọgụ bla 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 bla. Ndị Zion wee nabata o wee bịa Zion ground only once or twice. Erezieri ego were ego nye the next thing anụnụ ebe na ndo mere uwo ịpụta na social media. Ịghọtago? Ojichukwu Obi, I said, I will deal with you seriously if you ever mention my name again. I will show you what heaven and hell is. Ojichukwu can happen go to the mention your namesake again. Ojichukwu buru ụzọ Obi iwezigbo anụ ọfịa kama zuzuru si ebe apụọ ịsọ atụrụ ezi una reprise na to him na ma block goye show na ebe aka na akụ aka abata kita mana ebe na yero Ịghọtago? Ifeọma ka Evangelist Ebuka Obi mere ya. The next thing anụnụ ebe na ndokwuru uwo ọ pụọ na Zion wee sị ndị mmadụ na ogbuo na ndị Zion wayo na ha dewere ahụ na ha agba ife, na ndị ụka dewere ahụ na ha agba ife. Ndị otu Mathias ya bum arenji ọ na-afịa ebe niile ntụ ụnụ ọkwụ na-afụ gị unu mere onwe unu. Akụkọ na-abụọ onwe ka o si wee yiwu. Akụkọ na-abụọ o nwere ka o si wee yiwu. Achọrọ ka somebody zaa na comment section gwa m ezugo akụkọ na-abụọ yiri mba oyiho. Chetakwa the first one. Mathias said that the guy is Kogi State Kogono. We bia Brekete na Abuja. Then Nogido na Abuja na Brekete office. Owe wuru no si no richa na ego oji. Owe no na Mathias biaro Abuja. The guy we bia kute bia your help. Owe mobilize ya members here. We tolo the guy ego. We totalo the guy ebe 100,000. Now let us not forget that na ndị omenala nke ọ na-asị na the guy ahụ onye otu omenala bụ ụzọ eziokwu. Mmadụ one n'ime ndị omenala bụ ụzọ eziokwu a na-eje na their place of gathering. So the truth is that the guy can be onye omenala bụ ụzọ eziokwu and active one. Ndị niile nọ na Facebook akọ ọnụ ọ na ha hụ members ha mana ihe afọ ha n'ọba ekele ede. Ihe afọ ha na ụmụ nkwankwo ebe niile ha na-eje eme gathering mana ha hụ members of ndị omenala bụ ụzọ eziokwu but they don't go to a place of worship. I nwere a place of worship na Kogi. Ihe ji sene for 2 times. Okwe gwara anyị na Kogi ka o si wee bịa. So your member nọ na Kogi bịara Abuja cannot come to your branch na Abuja. Is that what you are saying? Or ọnụ na Daddy G.O. nọ na Abuja ọ ya bịa fịa. I am asking you a question. Even na ajụghị ahụ a question. Even na ajụghị a question. I'm asking you a question. Ịghọtago? O wee bịakwute gị na Abuja as Daddy G.O. Daddy G.O. nwere ngabasị. Daddy G.O. campaign strategy ugbo say ugbo. Iwe kpọkọnye ndị otu unu wee tụọrọ ya ego. According to you, ese na ọbịalụ branch unu only 2 times. Once we did ọbịa your help. Lastly we ụbọchị ọbịa nara that help. Na that guy ya abịaghị again. Na the next thing onye imeri ife ọma wepụta na Facebook webe na-akọtọsị afa. Wee sị gbakpi before anyị amalụ ebe o siri akọtọsị afa na anụnụ ebe na ndụ na nna ya ochie waya ya na ndụ nwere nsogbu na ndụ. Anụnụ ebe na ndụ wee tiwe mkpu na aya ya nna ya ochie chọrọ igbu ya na ndụ dorie too hot kịta. O wee gbapụ ọsọ from Nando wee gbata Lagos wee jebe Zion wee luo Zion wee kọwa ka o si wee due n'ọnụ kọchasịa Ebuka Obi na ezigbo obi onwelu
wee nabata ya ewe introduce ya n'ụlọ ụka wekwu ife okwulu wee wole ego isi ha ka enyi wee mmajiri ego isi ha ka enyi wee nye ya na-eji wee help ya. The next thing anụnụ ebe na ndụ mere owu epụta na Facebook wee kwuo ịfụrụ ndị ụka na ha na-eme na ha amụ ife n'ogbuo na ha wayo n'oje na mmacharịshia ya kere ife ndị omenala bụ ụzọ eziokwu na Mathias ha mere ha gbapụrụ ya na ọkwa Ebuka na-edebe ahụ na ọgbụ ife na-erie na ha local champion arenji stori na abụọ nkọlụ nke mere na omenala bụ ụzọ eziokwu na nke mere ọkwa ifuru n'ụwa. There is a reason why ihe eji wee condemn ife ọjọọ na ife ọjọọ. If you are waiting for the time ife ọjọọ ahụ ya abịa n'ebe ị nwere interest ka i wee condemn onye, you are joking, man. This world is not programmed in a way that it can only favor you or suit you alone. You are just one person out of billions of people being in a war. So what makes you think that everything is programmed in the way it will suit you? Today, something you celebrated some time back, you are crying today. And look, let me tell you something you don't know. Let me tell you something you don't know. Picture evidence of alert he sent there of transfer email 130,000. You will go see evidence he go say. The greatest evidence this guy he go say he go see pictures of Ebego na Akwa na Omenala bụ Ezeaku branch and go. If we can see the alert, the transaction slip, and the by me showing it, I believe go and then you go receive lego. Can if you explain why in a picture full boldly? Picture full afu. Then ndo otu unu ndere group onwe ha na Igbo okwuruọra ndị Igbo mgba sọsọ na unu fụlụ picture okwuruọra ndị Igbo na kere afa that woman chitakwanụ m afa nwaanyị COS ya kere afa that woman Madam Flo sọsọ na unu fụlụ picture okwuruọra na Madam Flo sen obosi okwuruọra jere UK. It is enough for you people to establish no Okwuruọra na Madam Flo masinsi na otena haji we mara ono picture ha sere dey fa ona afu bo ife kama is real. Mathias, you go explain tire no evidence. Look, let me tell you, that guy ebido bu higwoku. Save your strength, save your energy. You will have a lot to discuss. You will have a lot to explain. You will have a lot of explanation to give, to the point that you will be distracted from your further nkata do capable of ikudo mmadụ ị na-akpa. Yeah, it is no more business as usual. Henceforth, I have declared distraction against you. You will be distracted from left, right, and center. Wait until that guy actually starts saying more. That is when you will need to come and start explaining. The guy in the explanation. Why can't as one Nemo, I greet you. As one Nemo, I greet you. Explanation in a naked. Is it really necessary? It is still good morning. Good afternoon. Before we do explain, if you do you know that so many people know that okay, take for instance, Ijelu Moji, JK 10,000. So nda you 10,000. Be na church get you. Yamahono maka 10,000 inyeru ha ka ji we bia ba. So halfway Ezeaku bia debe, he will 10,000 a wage differ. He's giving money, not your strategy.
of bringing people to your church. So you think that that you can actually sustain them? Now you will know that there is God and man is not really man, that it is God who used man to work. You will learn that you trying to play God in the lives of man will leave you heartbroken, and you will shed tears for trying to play God in the lives of man. You will learn that there is God that used man to favor other men. You will learn. You want to play God. You want to tell us that you are the God, that you are the God that is helping men. They have branded you Jesus Christ of our time. They said you are Jesus. They said that you will weep. Did you not hear Jesus wept? Oh, no, Jesus wept. You will weep like Jesus. In fact, apanina Jesus iburu iyebie. Apanina Jesus iburu iyebie. You got even now apanina Jesus Christ iburu iyebie. Is it not you? Eh? Okay. Kenechukwu. If you write that comment here again, I will block you. The only reason you will have a block or get a picture or somebody which I for your next comment, I will know whether no nation for your next comment. I want no more anybody did this kind of comment ever again. When you page Mathias on you na say right down. Unu na page you na na akoko onye buwadisi una say right on baby look, from today henceforth I will start talking about Akwa. I will start talking about Akwa. I will start talking about moto so nyanwe monopoly dey kwekuleku ofubo di fe okwo Jesus Christ ka ewo ya afife Jesus fulu mgbe obialo n'ụwa okwo Jesus Christ ka ewo waja ha say no go Jesus no ọbara ka eji wee napụta ndị mmadụ ọbara Mathias not ọbara Jesus ọkwa ife ha gwara anyị ịya afọ ife Jesus fụrụ maka ife Jesus fụrụ mgbe ọ bịa n'ụwa ifu bụ quarter of ife Jesus fụrụ okay asi egbuchi zoba blocked asi egbuchi zoba blocked. You and Nigerian pastors will continue crying. Africa can't be fooled anymore. Ebuka Ebu's boy off immediately. Go to the page where you are jubilating. Okwono serena no Mathias with Jesus Christ. Okwono serena mathematical one mama Jesus Christ call. Oya fun we. Oya fun quarter of ifo sebro wa from Bobialo. You gotta go. Back or that man can never play God. Man can never play God. You want to go? There is no way man can ever take the place of God. It's highly impossible. You want to go? If you see evil, condemn evil. You went to Umoji to Ikende mother 10,000. Echini how will you make 10,000 I be na church? Is it not clear to you that it wasn't your message that captured them? It was the money you gave them that captured them. Now when they come to your church and the message they are hearing there is not what they expected, maka 10,000 so let's say that this guy 100,000 is you. So this guy igoluge no with 100,000. Obviously, arrow name no bulu no kai or done ever because of ninja 100,000. Is that what you are telling me? I want to interpret it in another way. Esna nanke kerafa this guy na nando. Esna nanke epo. Now let me explain it to you. Normal. Are you saying that because you gave this guy 100,000? That this guy fuzie ifo jo alukulalo mpupulumpo aneme n'okpuru ọchịchị nya gbo wana dopo nya donolo fubago
ebe establish your business. He should stay there and be a product. Is that what you are telling me? The America, yeah? Is that what you are telling me? Here, gonna. Huh? If I no, I'm gonna see. Na no kono na anya. Yeah? You got to go. So this is just the beginning. If you believe, wait until this guy actually start talking. Wait until this guy actually start talking, because in your mind you thought that na Mathias, na this the guy you trust him. Except if you don't trust Ezeaku. If you trust Ezeaku, then you should know that in Anke kana bianihu karelakare. So save your strength. Aya esechaboga akwala nkaiji nwanyi umoji we say aya esego akwala nke mamumushu shenu na akwala aka yese ka nkono iwe ike inokata jena omera buzo Ezeaku hospital dire hana gba hapụ ụma drip n'isi. I nwere ike inokata jena omera na buzo Ezeaku hospital gba hapụ ụma drip n'isi mana ntị ma n'imi no nwozi fe na agota pressure okwishon ibu pressure. You want to ịchọrọ iwu Jesus Christ buje njọ nke ụwa. Ọkwa ife ịchọrọ iwu, you want to answer Jesus, you want to answer ọkpala Chineke, you want to answer God, you will answer God. Then if what it pays to be God. Yes, now Jesus Christ onwozi n'ihi anyị, yet people like you after onwụchalụ n'ihi you, people like you na-eri anya share waka. People like you nechari anya shekawe ya waka. Owe uze 100,000 ka mmadụ anya analogho kwa Ezeaku. Na nke ukwo na Ezeaku ka ọ gwarago. Nke ukwo na ọkwa Ezeaku ka the guy gwarago. The guy atụghọkwa ụka. The guy kwukwuru na mgbe o nwere nsogbu na-etere ya 10,000. Ụmụnne ya ndị ọzọ tụọlụ ya ego. The guy sikwuru na-etere ya 10,000. Ụmụnne ya ndị ọzọ tụọlụ ya ego. Isikwuru na man is God to man. So every single money, each and every of those people to the guy water. When you see God, hanchani newu. If he water that money with 10,000, so you will be answerable to the 10,000 he water. If he near you 10,000, or say umunne yendo so tolu ye go hongu near 100,000. You got to go. She no ye promise a jebo car for eporuguru mafa. Yeah, you got to go. So in your 10,000 as a God, other God, nigga square 5,000. If I will make it up again, all the grateful to you na 10,000 in your year. He has never said that in your year go us in your 10,000 and not grateful. But Ezeaku na yoku on a age zimaka in our support to bribe Mathias. The support to go umunna ili we bribe. No onye fu Ezeaku yeku maka no riga council. This is how you are going to lose all your members. None of them is in that cubicle because of your message. They are all there because of different things. Any day madu biri have 1 bag of rice, you lose them. Any day madu might have 5 cups of rice, you lose them. So if you come back and start counting, or when them now might do 2 cups of rice every Sunday, nya we have their reward. Nya we have their reward. A single person on a church, who genuinely, church because of your message. They all came there because of California, you owe 200 naira, you owe 2,000 naira, the other day we 10,000 kijelike. You bank we could do. You come to this one and wadoro chocho no.
iwepụta gị isi na nke ahụ ịghọtago. So ọkwụ na afụgo, this is the history of every single person nọ n'omenala bụ ụzọ eziokwu egobichara ha ncha niile egobi. That ngobi igobiri ha, expiring date is coming one after the other. Expiring date. Look, let me tell you, this security guy ka ekwu okwu against you. Jee dee ya na akwụkwọ, jee nu detuo date taa. Ife niile ọ na-eme mmekwu na Facebook a, ịghọtago, jee nu dee ya ede. Amanda shi ịma ife ndị pastọ mechaa n'alụ ụfọdụ members ha, ịma ife ndị pastọ mechaa n'alụ ụfọdụ members ha. Jee na Catholic Church, ụfọdụ families under Catholic Church wo na be fada ka ha na-eje amara rice ha na-eri every Sunday. Do you know about that? Ị nwere idea na a lot of ji, rice and ife niile a na-ewebata na Catholic Church and Anglican Church nọ na-eme agbasa ụka. Ụfọdụ ndị enweghị ka o si wee ha a na-akpagharị na vicarage gasị ha ruo ebe ahụ, ndị ụkọchukwu na ndị ife a na-ewepụtakwa ụfọdụ ife a na-ekenye ndị onweghị ka o si wee ha. Ị nwere idea ife a, ị nwere idea, mana ị mechala anya ife niile a nọrọ na-agwa ha na ndị ụkachi, ndị pastọ ndị ohi na ndị ụkọchukwu ndị ohi. Kedu onye gwara na nke ị na-eme na onwere nke ị na-eme? Kedu nke ị narị eme compared to nke ndị a na-eme? Ije dana na vicarage iru ebe a ka ifu ndị na-enugharị ebe a na a na-achọ help. Ịma mmadụ one na-agụ akwụkwọ na school today, both university, both primary school, ọ wụtụrụ church ka esi a finance ife ha na-eme. Ịma mmadụ one, ana m ajụ ajụjụ, ịma mmadụ one na-arụ ọrụ today, ọ wụtụrụ church ka ha si wee nweta recommendation ebe a ha na-arụ ọrụ. Do you have an idea? Iweta 100,000. Ịma families one ọ ya awụ okwu na ụka gbapụtalụ chọọchị eburie, ọwụ chọọchị ebuhozi nke members ha niile n'isi. Ọwụrụ na gonomel. The priest in my church used to give people food items to go and cook. And agbaga every Sunday agbasa n'ụka, jee na vicarage gasị na iru ebe a ka ifu ndị kacha n'ala ụka mana ha ekwe ha ana kpagharịa nụ. A lot of ife niile ha na-ebukọnyọ n'ụlọ ụka, ọhụkwa ndị mmadụ na-abịa ebukọrọkwa. Ife na-ekwu ọgbara igbogharị that Ifrem Ononye ministry worldwide ụbọchị anọkata bupụta more than 100 bags of rice. We are talking about how many million? Ke ndị mmadụ nọkata ụbọchị eni wepụta 200,000 totaling 10 point something million ka enye ndị mmadụ. Mana mmadụ bịara ebe e kwuru na ekele ego a na-ajụ kedu risi na-eji wee ka ego a. Mathias Okedana 500,000 dụkọsịrị ọnụ. Any project eji 400,000 wee menu n'ụka ha emeru fundraising and anyị agwazighị ego na-erezi. You know, ịma na ife na-ekwu eziokwu. Bọsị m enweta onye bụ ụzọ wee kpọọ Mathias Ezeaku fe mụ na onye ahụ ya eme ana Igbo ya daso wuru. Bọsị m enweta the first person etinye na 1 million naira n'isi onye ahụ. Ụbọchị m enweta onye bụ ụzọ wee kpọghepụ ọnụ o ji eri ede wee kpọọ Mathias Ezeaku. Ụbọchị ahụ onye ahụ ya sị na ọ mahụ na-etu aka o si wee dụ. Chekwanụ pụọ ya etigo nya 1 million. Kpagharịba na Facebook, jee browse na history, shọpụtara m the first person that called him Ezeaku ka ị mara ife ọ na-eche mgbe ọ kpọrọ ya afọ ahụ. I want to know. You ought to go. My first job in UK, I got reference from my Lagos priest. Do you have an idea? You don't have an idea. You don't have an idea. If a church may go a lot of people, no photos will because of church. You don't have an idea of that. Epụtara ego sisi anya mmiri onye imere ife ọma nya pụtara na-akpọ fụbụ ife nke a na-awụ mbido nke a ka wụ mbido
In Catholic, we have a society called St. Vincent de Paul. This society take care of the poor. This society take care of the poor in the church or others. My sister, oneto ke ya go. Eh? Oneto ke ya go. Or because of no na pagari na Facebook na nyegari mpoto. Or he fed this guy sina omena na Mathias Ezeaku ye we pukuru. The guy is in Imepelu uncompleted hospital. Imepe na uncompleted building. But I didn't nyegari mpoto. Why na churches are Lugo hospitals more than 70 years ago. Now run here we go today. Yeah? Now run that hospital we go today. Yeah? The food items our parish priests used to give some members are not advertised. I know how our priests used to help people, even in paying my younger brother's school fees. You see, if you want people to come and start giving that testimony, you will be talking about millions of people. A lot of people jail Obodo today, it is because of the church. And a lot of people who graduated today, it is because of the church. Now parents say a lot of people are today, it is because of the church. But because you expect them to carry everybody along, which they cannot manage, it becomes a problem. It becomes a problem. Yeah? You see, Ezugo, my brother, Catholic charity here I am, pays rent for people, food, etc. Google it. I don't need to Google it. This is what I know. This is what I know. You share evidence on the ground. A go see here before you na nyocha. Anglican Church here, Mwelu, home of disabled. You may go on a cost to diocese. Either run that facility. In the Catholic Diocese of Nnewi, Mwelu disabled home, and the motherless babies home. The same thing with the Nnewi Diocese. You may go on a cost to her. Run that facility. Do you have an idea? It go on a cost to her. Run that facility. You don't know. You come on Facebook to come and make a noise. Case you also ngoma wezbutu unis iwezbute ekperi mojo. Mathias Ezeaku zo ukwara ebe a. Ọ na-eme onye azụ nwa family ya ndụ. Nyazọda na ụmụ 8 ọmụrụ ndụ wee chọrọ Igbo ya azụ ndụ. O ji ego na azụ family ya ndụ esi ọ na-azụ Igbo ndụ. Atụrụ monke. Unu eje na chief ụnụ ya alụ. Onye akọchiri ofu mpana ọzaba eze ọdịmegwu. Onye azụchiri ofu mpana ọzaba eze ọdịmegwu. Nya zọlida family ya ndụ. Nya zọgodu ụmụnna ya ndụ. Nya zọ immediate family ya ndụ. Nya zọgodu immediate family ya ndụ. Wee zọba ọzọ Igbo ndị agwụgọ ngụ na ụbọchị o sere picture be ha. N'ife mfudewere ebe ahụ nọọsụ ụlọ elu ahụ ọlụrụ ọrụ chabụghị alụcha. Ụdị olu ụlọ elu do na surrounding ahụ. Nwere onye ọzọ efe ụlọ elu ebe ahụ. Nya zọda anụ family ya ndụ. Ụbọchị o jere be ha, o nwere ụbọchị ọ chịkọje slippers ya na ife a ya n'aka gbunisi ya trouser ya nọ na-eje be ha. Ọzọ Igbo ndụ ka ọwụ mana ọzọ n'ihu community ya ndụ. Ọzọ Igbo ndụ ka ọwụ mana ọzọ n'ihu family ya ndụ. Okay, I hear you. Ọzọ Igbo ndụ ka ọwụ mana ọzọ n'ihu community ya ndụ. Ọrụ n'ihu community ya ilo bata be ha. Okay, or empower ni youth no nwanne, or empower ni youth no na family ye ka ha mewe ofuma etu ofiru si eme ofuma. I'm asking you, anani no ọ na-ele mmadụ ne ụmụnne ya ego ya na ana ọ na-ele gasị how many people no ụmụnne ya ego ya na ana m ajụ ajụjụ ọ na-awọzi Igbo ndụ. Ụmụ okuko bioko ọnụ na-enye mkpọtụ. Ọfụ bụ ụdị ife ọ ka na-ebechu akwa ebechu.
ka na-ebechu akwa ebechu explanation ebidogo ị na-akọwara anyị gono ndị niile ifiru na-eme ọchọrọ help bịa na ịkpa ya aka n'ọnọkọ ime ife ndị chọọchị megoro ha ama m mmadụ one mmagodo personally not because of church ka ha ji eri nri bekwa akwa fada ma ọwụ ụkọchukwu agwụkwa ha bịakwa ebukwara rice onenye ha achụkwa ụmụ ha na skuul ejekwa na chọọchị na-anọgharị ewetakwa ego echekwakwa ụgwọ akwụkwọ onye dịka ihe eme mgụnụ dịka ị na-eme ife what do you think you are doing? Ọzọ Igbo ndụ Mathias Jizọs ịtaba odu kwọta of afọ Jizọs taa n'ụwa ibebe n'akwa ịtụba n'alịlị kpọwa polisi ịtaba kwọta of afụfụ Jizọs taa n'ụwa ịkpọwa na polisi bebe akwa tụba alịlị kọwawa you go explain tire ihe explain ogido ọsụ mmiri dị n'ọnụ agwụ you are still explaining but ndị mmadụ anya ada aghọta that guy ihe emeghe alụ that guy si na omenala bụ ụzọ eziokwu wepụta that guy jee kwadobe that guy yawu the greatest nightmare ihe enwe that guy yawu the greatest nightmare ihe enwe that is what I am seeing that guy yawu the greatest nightmare ihe enwe ịghọtagbo okay ugwu Ebube Ngozi I think it's time to take you out of this page. Ngwa, zuzu out immediately. Because share this video na one na eba. Kaba share this video. Emu ife a na-ade eme video anyị na ịbata program ya. So ọ na ịbata program kaba ahụ na share the video. Ife anyị bata na nke ikpeazụ ahụ finishing. You understand? Ife anyị bata na nke ikpeazụ ahụ finishing. Nwata jụrụ na nne ya ya alahụ ụla ya gee n'anya ọwụ na isi bụ this video shia ya ha afụrụ m ebe ọ na-ebe akwa wute m na the guy o meelu nke na ndị ụka gụnụ ka imerie ịtụkọtara 100,000. What is 100,000? Ọ na-etụta 100,000 wee nye. When I went for hospital visit, do you know how much I spent? I am asking you. Do you know how much I spent? Do you know how much we spend on charity? Do you know how much I spend on this page? It shall come request in the mother on this page. Every day, more than month to 10 on a page here. Other one na heri boni. Mmepelu eba if we ban a true picture. Mandaro adro. Na nke mmadụ sendere m ụbọchị a. Ka iwe fife ngwarago. Na nke mmadụ sendere m ụbọchị a. Kerie. Na nke mmadụ sendere m ụbọchị a. Maka a na-ekwu ekwu ọdụ ka ya asị. Na-asị m na onye ọwụwa ọzọ Igbo ndụ. Nke ọzọ Igbo ndụ gụrụ. Ọzọ Igbo ndụ onye ka ọ na-azụ Igbo ndụ. Onye ka ọ na-azụ Igbo ndụ. Onye ka ọ na-azụ Igbo ndụ. Onye asịrị m good evening sir. O sendere m meseji a na 7th November. Data awụgụnụ. November gụnụ ka taa awụ November 11. O sendere m meseji a na 7th November. O wee sị m how is the family sir? Good morning sir. Please sir, can I talk to you? Ọkpọrọ m afọ from Anambra State but based in Lagos at Ikoto. My wife just delivered a bouncing baby boy but through CS and we were charged 340,000. I have tried so hard to pay 240,000 but I'm totally broke now. Please sir, I know this is unusual but please for the sake of Christ Jesus and that of the newborn baby, please sir, we need your support please boss to balance up the bills. Boss, I don't have money to get baby food. Please sir, which is Nan 1 or my boy, please assist us. I'm honestly begging you, please show forth mercy, boss man. I will be grateful with any amount you can offer us. Please, I'm honestly begging you, sir. Please, any assistance, sir. We are honestly suffering here. Please don't mind if you can see us via video call. I don't mind if you can see us via video call. Even if I ask with you, my first son is sick
and he is in the hospital as I speak with you. Please, sir, show mercy. We are begging you, sir. The message kept on coming. Imam didn't send him this kind of message on a daily basis. I tried the little I can. I can't help everybody. I can't help everybody. Yeah? Can even Walonia, as touching us into the story do. I cannot divide myself because I am not even capital. I don't have, but I share the little I have. As jobless as I am. Etu nusieku. You got to go. Etu nusieku. Na me ha call. I share the little I get from my joblessness. You say, bro, I honestly have a lot on my hands. I sympathize with you. But I honestly have a lot on my hands. However, you see, I am very occupied now. If anything comes out later, I will still do something. Seem okay? Seem okay? I cannot divide myself into 1,000. I can go line by line here, line by line here. Etua, yeah, etua. Ga request of nde ayenyela aka siweju na my phone. Etua ka siweju na my phone. Oneki ye me happy beye. I also do the little I can, but I cannot buy myself. I do this with my money. Yes, I do this with my money, not contribution. Ndem mother contribute, fine. Ndem mother contribute, fine. I do the little I can. So no, the title of Ozibondo. We are not Ozibo anybody. It is Ozibondo. Go and start from your family. Engineer Tezana Zafa, you shall not totally tota. Ndeni na azo Ozibondo, you shall not totally tota. And my people ndeni na azo Ozibondo mel. Ozibondo have to their immediate family. See from their immediate family, buying at their village. See from the village, buying at their town. Those are the people na azo Ozibondo. Ohonya koshiwo fumpa na ede osabezo dimebu. Mbosimme weto onye buzo wekpo Mathias Ezeaku ife mmemme onye ahụ ya sị na ọmụ na-etu aka ndụ. Olunana abuse afa. Oke afa na-egbu nwa nkịta. Oke afa na-egbu nwa nkịta. Etu oyi Ezeaku ọ na-ebubegharịzi. Ndị Ezeaku kwụ. Ọ na-ebubegharị iji ego ndị mmadụ. Ifubo ife. Omenala bụ ụzọ eziokwu chọọchị anyị emechaa gba empty zero. Ya futu mkpụrụ mmadụ n'ime. Because ọwụghọ ndị eji magi wee nweta. Ọrụ ndị eji ogiri okpei. Ọwụghọ ndị eji ogiri okpei. Ọrụ ndị eji 2 cups of local beans. Ọwụghọ ndị eji 2 cups of local beans. Ọrụ ndị eji ọkara ji eberebe wee nweta. Ọwụghọ ndị eji ọkara ji eberebe wee nweta. Ọrụ ndị eji 2 cups of Abakaliki rice wee nweta. Ọwụghọ ndị eji 2 cups of Abakaliki rice wee nweta. Ọrụ ndị eji ofu kọpụ nnu wee nweta. Ọwụghọ ndị eji ofu kọpụ nnu wee nweta. Ọwụrụ ndị agbaghịrị nylon mmanụ. You will lose them one after the other. They are just there because of bribe ahị na-enyefa. When they get tired of your lies and deceit, they will leave you and face the reality. Nwere otu mkpụrụ eziokwu dị n'ife ị na-eme. That guy ị na-ekwu okwu kwuchara okwu niile. You are gradually setting up your own religion. Yes, the guy gradually kindly told you that Omenana is not a religion, but it is a way of life. Yes, Omenana is not a religion, but a way of life. So, if Omenana is a way of life, who are you? Why are you making a place of worship? The guy told you, if you want to know anything about our Omenana, go and ask your father. Or if the guy could. Yes, that guy is not speaking out of normal info. He knows what he is saying. He obviously observed your activities. Whether your activities is all about your personal interest. He said it. It is all about your personal interest. The guy also said, and I quote, if Omenana is a way of life and it is not a religion, why should we have problem with Christians since what they are doing is clearly different from what we are doing? Omenana is a way of life. Ejirimara ndị Igbo, asụsụ ndị Igbo na-asụ, etu ndị Igbo si asụ anụ nwaanyị, etu ndị Igbo si eme nka, etu ndị Igbo si eshi ọzọ,
etu ndị Igbo si echi eze, etu ndị Igbo si echi ife. That is what omenala is all about. Anyị akpọghụ na chọọchị kụzibere ka esi anụ nwaanyị. Anyị akpọghụ na chọọchị kụzibere etu esi echi ọzọ. Mathias ma ntụ obodo niile nọ n'ala Igbo si echi ọzọ. Mathias ma echichi obodo niile nọ n'ala Igbo si echi. Ọkwa omenala wande ruo ha eje na-eme na mba ntụ mba si wee dụ mba na-asụrụ onu n'onu. Yes, ọkwa omenala wee ruo ije ya anọ na mkpọ akụziri anyị etu esi anụ nwaanyị. Etu ndị Enugu Ezike si anụ nwaanyị ka ndị Nnewi si anụ nwaanyị. Etu ndị Imo steeti si anụ nwaanyị ka ndị Benato ka ndị Abia steeti si anụ nwaanyị. Irukwa na Abia steeti ya ịnụ nwaanyị differ from culture to culture according to different towns and communities enwe na Abia steeti si wee dụ. So ọwa ife ya apụta mepee ofu umbrella church sịrị na akụziri ihe ndị mmadụ. Ana m ajụ ajụjụ, since when ka omenala bai turned into a religion where people will sit every Sunday to worship? I am asking you. Ụbọchị ị na-anụ nwaanyị in a traditional way or worshiping ka a na-eme that day. Ụbọchị a na-eji mgbakwe mgburu ozu or ije buru ozu nwada or worship ka a na-eme that day. Eji isi ọzọ or worship ka a na-eme that day. What is the essence of gathering there and worshiping? I am asking you. What is the essence of gathering there and worshiping? Yeah? Onye agwuru ka agbala. This guy kwukwara something we should people pay attention to. Amara m no video nke a mposturu ka another one ka ya post. Meanwhile, ọ na-aṅụ na mgbọ na nkwelu na-abịa. Onwe something not on the pipeline. That thing will still materialize. Wọrọbọtọ agba n'ihu efi. That is why nji wee say, instead of ịpụta kịta ịbịakwu n'ọkwa the guy o reziri 100,000. 100,000 unu reziri ya, it is not bribe. Home bribe ka unu bribe ya. Unu play God role of your God to him. You people play the role of God to him. Does that stop him from saying the truth? Does that prevent him from saying things the way they are? Is that a bribe? Did you people buy him over? Are you people under any contract or oath with him? Why can he not say the truth when he sees the truth? That guy says something which some of you are not paying attention to. He said, and I quote, church is in a mepese na plant pastors ebe niile ahụ. I hope na sharing formula anyị esere ụlọ okwu n'ikpeazụ n'iche na o nwere ife na-eme kịta na nke nwokwu ka na-abịa n'iru. That was what that guy said. A lot of people pay attention to that. That guy said, dozie Emmanuel ezigbo mmadụ na church isi a ị na-emepese na plant pastors ebe niile ahụ. Dukwanu sure na sharing formula anyị esere ụlọ okwu n'iche na o nwere ife na-eme kịta mana ịmụhụ na nke wu okwu ka na-abịa n'iru. Ọ bụrụ na m epost bụ video ebe okwurie gbakpị na m epost ya. I hope na video m post taa ma ọ nọ na-eke okwurie mana ọ ruo ụhọ nya gbakpị na m egosi video ebe okwurie. Ọ sị na sharing formula webe a ka nsogbu ya nọ wee dụ. So ka a na-emepesikwa branches ahụ na plant ndị pastors si dukwo sure na agree na sharing formula ka ọ ghara ewe mgbe plantisha ndị pastors aha arụ ọjakishan sharing formula ewesewe okwu. Okay, kedu onye dere ife a ka m gbapụ ya n'ihu akwụkwọ? kerie Nze Diegwu Chukwu na-echere m, off you go. Zuzu out of this page also. Zuzu out. Kerie. Zuzu out of this page also. Amofia. Nwata dokago. Chọwụrụ onwe na saga ya agba atụrụ. Jee na page Ogechi jee na akwasịrị. Unu ruo ebe a na-akwasịrị ife onye unu na-ewolu ụmụ atụrụ. Unu na-eje Adanne unu nọrọ ya akpọ ya akwụna. Adanne unu nọrọ ya akpọ ya akwụna Chicago. Nwanne wu nwaanyị nọrọ ya akpọ ya akwụna ụmụ ewu. Ịkpọ ya akwụna ọkpọ gwara gị nke gị na-ekwugheri ime idewere ọnụ udu
Ogechi bịa kọwa gị ọnụ etu a nnọ kịta onwe ife agwa m Ogechi enetin Ogechi bịa kọwa m ọnụ ka ijere ebe a chenọsọ gụ maka esi akpọ akwụna Chicago chenọsọ ngụ maka esi agba mmadụ nọ na wanted list chenọsọ gụ maka esi akpọ mmadụ onye ohi ịkpọzi onye ohi kolokwu ịkpọ akwụna Chicago kolokwu ịkpọ ya ịgwazie nọ na wanted list ikolokwu iru ebe a gụọ ya iyi onyochasịcha afa onye ụta gị ọfụma wuo gị parapara ibebe akwa tevi na ebere akwa eche na isoro ọnụ gị eso ọgọ gị gọgwara ọkwa ị nwere ọnụ igwe iyi ọgọ gị gọgwara ịfụ na ụnụ na-agọ nya owewuzi ije gọ ya onwe onye ụnụ niile nwe monopoli of igwe iyi mana agọ gị ibewe akwa ịmara na inwe hotik skin don't put your body ịghọtago ọdụ oluchalụ gị ịkpọ mmadụ akwụna ịbraụzụọ Ogechi akwụna na Facebook ịya afụ na ndị kpogolie ya karịa na more than 3,000 ịya akpọ ada nnewu ka ịya akpọ nwanne ewu nwaanyị akwụna ana m ajụ ajụjụ ịya akpọ eye ịkpọzie ya ọwụwọ gị n'ahụ ibere akwa kata na-akwụgharị sị na nchicha ya ebighị imi. Respect is reciprocal. If you cannot respect yourself, do not expect any respect from anybody. If you respect somebody's father, if you insult somebody's father, your own are not vulnerable to insult. So I insult anyway. So I insult anyway. Don't come and start lamenting. You need your Lamentation chapter 1 verse 1. Or if Mathias name, Mathias is now lamenting every day. He is lamenting every day. He is na-esue na amụ, na-esue na abụ, na-esue na ntị mana anya. Ọfụbụghị ife. Okechi kere Chukwu daalụ. Ọfụbụghị ife. Egwu o bidoro sinsi ka na-achị ebido. The table is now turning. Every single tool he thought he has used in the time back is now turning back against him. His whole entire members will later turn against him. His entire members will later turn against him. How can you start crying when it is not yet ready? You will keep making a disclaimer and a public statement, a refuter message. You will keep doing it every day. Wait until we get to the point of Mamumushu. You go explain tire. I see from Mamumushu poor. I located that guy Abalebe. I see from Mamumushu poor. I located that guy Abalebe. The game is about to start. You go explain tire, no evidence. You go explain tire. Time to give account is here. Time to give account of every single money the man donate to treatment in Mamumushu. Every single money people donate to treatment that guy Abalebe. 1 million naira kosa yon water. This that guy Abalebe. Yes, it is time. Look at you crying. Neku negi sendele security man agaho. Why na kosa yon lulu na hospital ebe the guy Abalebe no. Wota 1 million cash. Wota 1 million may transfer. Enolu neku no 500,000 ke water. No 500,000 ke water. Onye water ego na agba na ife water 1 million. Equating of 500,000 because you want to be mischievous. Oruzie mgbe imechara chọpụta na 1 million ka ewetara enyachi ọnụ. Did you tender public apology? You did not tender public apology. The only crime Akuzayo committed you no put will ego cash, over 500,000 cash, get the guy or pay an account. Yes. A quasi water account I pay 500,000. A water Kelafaya, a water NGO account. A one I pay an NGO account. See what a personal account. That is the problem. It is time for accountability. There will be no place to hide. You go explain tire, no evidence.
Wait, save your stress. You will give a car, you will go explain tire. These two people, Mamu Mushu, Onye Kabalebe, we'll get to them. So you can as well start explaining now. The case of Mamu Mushu in February. From February to now, we want to know the condition of that woman. We want to know how much people has contributed, maybe that woman, no. We want to know how that money has been utilized. So the main hit in her email, nke na akwugari na watakere, be tasty, they have a taste of your bitter message. A shock or in 100,000, 100,000 and so what? A mama donate church in go millions. So he just say 100,000. What of under in the say? Give him 1 million. Give her 300,000. Give her 1.5 million. Give her this one. Give her this one. Obosi o me birthday. O that 25 million kogono. Keye madu 8. E wo that 10 million the other day. Nye yende madu say ha wori eje ma bu ife nisi nwunye ha. E buputara ego go na. Ana eke. All the enable 500,000 na Zion. Any game more than mmadụ 100. All the enable 1 million na Zion. Any game more than mmadụ 300. All the enable 200,000 na Zion. Any game more than mmadụ 1,000. All the enable on $1. Can you fish can those people name? Manini ne shari. Fini na ha name. Ese no ndo hika how. Ese member say hapo ha. N'agbanyeghị ife niile ahụ ha na-eme, isi memba si fa hapụ fa. N'agbanyeghị na evangelist Ebuka Obi na-alụ old people's home na Aguleri, psychiatric hospital na Aguleri, a well-equipped hospital and lab na Aguleri. Every single thing I had there member were free of charge. Manes remember se posia piaba nkenyu. Onye meziri iji wee feel now because of 100,000 that you can hold down the destiny of a young man, not like that. The guy will say no. The guy say no. Nehi. Or if the guy will put on a WhatsApp group on. After me ebe through video na WhatsApp group on ekwugheri nka ye post to that screenshot. After me ebe through video Nkuru maka that guy na WhatsApp group on ekwugheri. That was before wopo the guy na WhatsApp group. Go nke aka bido. That guy ye chastu na egwu ekweta na na-eme. That guy ye chastu na egwu ekweta na na-eme. Okwono sere na wu Christians before na na-eje book eje bulu kanisi. Last Wednesday, a couple we are giving 1.2 million, 600k to the wife and 600k to the husband. Mathias Ezeaku. So I want to know na one day 600k. A couple 1.2 million jedewoka. How much more? No only 100,000 cannot live his lies and deceit. I am asking you. When I ask you, you should answer. Yeah? All no na sinde nyere 1.something million. Hapu pastor hapu Chineke melu ke fa do possible. So we nyanwa. Nkelu ko si dire ka asi na onye nyere 100,000 cannot leave him no bro no shop te eziokwu. I am just thinking aloud. How can he be there, Bido? With a bag of rice, donated 100k, not from his pocket, you. Or what from his pocket, you, Dalo? Oh, one dem madu to Kotalego. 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 Fubo hive. He explained to channel what, but so say yama.
You will know better than not to go and get yourself entangled in something that will be bigger than you. You will know better, you will learn better than getting yourself involved in something that is better than you, something that is bigger and greater than you. Ilu na Southern Kaduna ka ogun. What if thou say meho? Half on oka na rube ha. Thou say many ho dia be ha. Ndị na-akpụ isi na na-eme n'ihe dị ebe ha nọ na ala Igbo nke anyị anyị shiri eze chi anwụ anwụ ka ọ dụnụkwụ na eme nwe. Ndị Hausa wute igbu mmadụ na ịtụ ogbunigwe n'ime ụlọ ụka na ịgbọpụta ndị ụka tụọ ha okwute ha nwụọ. Ha eme n'ihe dị ebe ha na be ha o. Eme n'ihe dị na Bonu. Eme n'ihe dị n'ugwu Hausa wee were na ala Igbo nke anyị ka ọ nọ bịara isi ụka na. It will happen after you are no more. It will happen after you are no more. It will never happen now that you are still here. It can only happen in your widest imagination. Face reality. Tell people the truth. Tell people that this is a new religion that you are forming. Tell people the truth. Stop manipulating our people. Stop manipulating our Ofeke brothers. Stop manipulating them. This guy yemecha ife kuru mmiri cheregu ikweta n'ogro na atoyi, and I will help him. I will help him. Ka message ya wee do dabwin. Nte ya no ife. Ebudo no nwoke ka greet you. Nte ya no ife. Okwe ha n'ife. Every single iko ijuwe marandoka or if I ijuwe maro. Every single iko ijuwe marandoka. Nyaka ijuwe maro. Very soon members unine ye bido messes one after the other because na afu ife kubie loba and do bank go wo bekele de. O bank go wo bekele de. So be ready. Go explain tire, no evidence. Iye explain no kata. Osumiri do no no. Lamentations chapter 1 verse 1. You have started lamenting. You have been lamenting for the past few days, and you will keep lamenting. Egwe change go. Nguzi ya no na defense. It is time for accountability. It is time for accountability for the past 3 years. For the past 2 and for the past 3 years, it is time. It is time. More people will come out from your. Okwono se no na ejebu kambo. Na ejoka. Falo do no ka we gbafelu. This same guy na bi omena na Mathias Ezeaku. Falo do no omena na Mathias Ezeaku. Gbafelu. O na ejo omena na Mathias Ezeaku. Ofalo a na eme no omena na Mathias Ezeaku. O gbafelu. Inwere okwu as for no a member. Iye deny gido. One day iye deny waja. Iye deny gido one day. Deny ya waja. Na no ko Ghana. Na bia bo ko me na Mathias Ezeaku mbo. Na the only day obia me na Mathias Ezeaku wo bosi opute rice. Wota 100,000 or 200,000. Eka emecha deny ye ejike. Na ejike ahụ onye omena na Mathias Ezeaku. Na the only day obia owo na Mathias Ezeaku wo bosi okputala ewu afọ na asa. Bosi okputala ewu afọ na asa. Mama ọ na ewu egolu 21,000. Iye emecha deny ye ejike. Kwuo na the only day ejike bịara omena na Mathias Ezeaku wo bosi okputala ewu na arịa COVID. You will still deny him. So nke na-ekwu not only 2 times ka ọ bịara omena na Mathias Ezeaku. Ndị omena na Mathias Ezeaku niile na-efolowu ma ndị irichara eri n'obodo oyiwo mmadụ one n'ime ha abịa n'igoro chọọchị go.
mmadụ ole n'ime ha abịago chọọchị nke awụ number 1. ụbọchị imere crusade mmadụ ole n'ime ha abịara? Are they not members? Are they not the people contributing money? Yeah. So must that guy always be at your church before you know that he's your member? He came to you because he is your member. Obviously, maybe he believed in you. That is what it is. That is exactly what it is. So denying him that is nonsense. That is nonsense. Kelechi TV who your greatest supporter. Ọzọ igo benu no ka na mpo. Ana m ajụ ajụjụ. Ọ na Kelechi ahụ a member of Omenala Mathias Ezeaku. Ọ dị eweta ego. Ọ dị eweta ego. Echi niile kịta Kelechi fụ ụzọ kwuo na ọ hazi abịa. Ife ọzọ ihe ekwu nọ na ekele m kwọ na ọwụ onye Omenala Mathias Ezeaku na ọ bịa bụ ụgwọ ọgbakọ anyị before. That is what it is. It is what it is. So get used to the fact that you are beginning to lose members. Onye nke a kwuru onye nke pụtara bịa kwuo okwu. O nwekwara ndị nke ahụ ekwu okwu pịara ma ha na kpọrọ onwe ha continue kwa na the other areas ebe ha na-emere onwe ha ife ha. Repent. There is still time. If you don't want to repent, you will always have a to contend with. You will have me to contend with. You will have me to contend with. And it is a promise. It is a promise. Because I'm gonna henceforth will be monitoring your activities na close range. You will hear an explanation. Here explain in your 100,000. Igoluge wholesale. Ofuzie bi na emife jọrọ njọ oyekwu mana every day onu na ekwu ayekwu eziokwu eziokwu. This guy apụtakwa na kịta akwu eziokwu ọ wụrụ nsogbu ijekwa ebe o explain nonsense ya ifụkwa ndị ala ka ha nọkwa na comment section. Thank God na ịga through na comment section ifu ndị si dị mma fụkwa ndị ala ọta ya si megodo ife ya n'owo kwa ana-akụ aka ndị ala. This is just the beginning. This is just the beginning. Anyị esu ihe ọkụ n'ike ọ na-agba. You want to go? Kita ke ya mother after rain comes the storm. Kita ke ya ma ife anase na after rain comes the storm. Ozo chana ofosi ka ogbacha. Mmiri ahụ ezuchakwa na o. Achọ ka ogbacha. You want to go? The same way he will not stop us. Shibiku Vitalis. The same way we will not stop him is the same way he will not stop us. How will they you for body now? How will be you for body now? The same way is your monitor with the same way is your monitor. Is it now clear and obvious to you that you cannot stop us either? So since we cannot stop him and he cannot stop us, nwere ike ibulu ogbu isi nketa si na page apụọ jee na page nke ka anyị na-eme nke anyị ka anyị unu na-eme nke unu. We cannot stop you, you cannot stop us. Case closed. So can you go to Mathias page now when your monitors now that he cannot stop us? Can you bulu ogbu isi gu doka isi ụkwa maka unu niile isi unu hacha ka isi ụkwa bulu ogbu isi ya kịta ha ka isi ụkwa ije na page ejegwe Nyazuike monitor debe anyị that he can never stop us. Jegwe ya ma like it jegwe ya. I will end this broadcast here. Ka abani amala anyị mma. Ndị niile join ụlọ anyị. Daalụ nụ. Chetakwa
woto pro mass if I hear that way Mathias na ahụ ipupupupu etu aka ya esi awụ ya explanation time Lamentation chapter 1 verse 1 or anyị chọrọ ibube na the book of Lamentation ọ ya lament gido the other day ọ sịrị ha chọrọ igbu m ọ ha gbuo m ife adọrọ ha mma ifu bụ ụdị ife nwata jụrụ na nne ya ya alahụ ụla ya wụrụ ife alụ na ụlọ agara n'anya ịghọta na-agba enyi ihe eburu ya na-akpagharị onye ji enyi wee kwụọ ọnya kedu chọrọ ịmata iji enyi wee kwụọ ọnya kedu ife ị na-eme expect ka ịmata ka anụ iji ndị ụka wee si ọnya you don't buy market ya franco were abidalụ you can't stop a moving train like Mathias. Mathias is not even a moving keke. Mathias is not even a moving bicycle. Mathias is a packed okpole. Ego ka o ji ụnụ achụ mana ụnụ amaghị mana ụnụ ya emechakwa amalụ. Mathias is a packed okpole. Ego ka o ji ụnụ achụ. Ụnụ wụ commodity akpọ ede na shelf. Mana ya emechakwa amalụ. You are not the first person and you will never be the last person. You got so ma train ahụ lee na ebe train ahụ si aga na ebe train ahụ na-eje apart ka abalị amaala anyị mma kachifonu